Ndewonu, Igbo ndị ọma m ji eme ọnụ. Ana m anabata ụnụ na YouTube channel nke anyị, ebe anyị ga na-ewetara nụ ọtụtụ ihe nkụzi nke web development n'asụsụ Igbo. N'ụbọchị nke taa, anyị ga-akọwa otu ị ga-esi were ma ọ bụ wepụtakwa data gị n'ime local storage. Ị ga-echetakwa na local storage bụ ebe ị nwere ike iwerekwa data gị wee tinye n'ime ya, wee jekpaa ya na JavaScript gị ma ọ bụkwa na nke browser gị. Ka anyị gbakwa, ka anyị ga-ekpenụ ntị wee ka anyị mụta, ka anyị ga-ekpenụ ntị mụta otu ị nwere ike isi weba maọbụ wepụtakwa data gị n'ime local storage. Ihe mbụ m ga-eme bụ ka anyị bidokwanụ. Ihe m ga-eme bụ ka m kepụta data nke anyị ga-eweba n'ime local storage a. Chetakwa na sọsọ data local storage na-anabata bụ data nke a na-akpọ string. Anyị ga-ewerekwa nke a na-akpọ object ma ọ bụ array weba ya n'ime local storage. M ga-esi n'otu ga-esi mee ya, n'ihi na local storage a na-anabata string ma ọ bụ array. Ma ọ bụrụ na i were otu a wee bịa, ọ bụrụ na ime nke a na-akpọ stringify. Ka anyị bido n'ezie. Aga m ekepụta data nke anyị ga-akpọ ya, anyị ga-akpọ nke afa m, akpọ ya afa m. Ihe m kepụtara bụ nke a na-akpọ object. M ga-asị aha mbụ, aha mbụ m ga-akpọ ya, m ga-asị Temple. Nke ọzọ, m ga-asị aha ọzọ, aha ọzọ m ga-asị Ndukwu. Ihe ị hụrụ ebe a bụ ihe a na-akpọ object. Enwere ike m sịkwa ọrụ, m sị developer, m ga-asị software developer. Ọ bụrụ ka ekpere otu ya ga-esi were data ihe nke a na-akpọ, ka anyị kepụtakwa nke ọzọ a na-akpọ array, ka akpị ya array data. Anyị ga-akpị ya aha, aha na array, ga-asị Temple, Ijemma, nkọwa okwu. Ọ bụrụ na ile ya, anyị ga-ahụ na data nke a bụ nke a na-akpọ object, nke a bụ nke a na-akpọ array. Ka anyị gosi na otu ị ga-esi webe ya n'ime local storage. Ọ bụrụ na ị chọ iweba nke a na-akpọ, nke a anyị kpọrọ afa m ebe a bụ object, ka otu ị ga-esi webe ya n'ime local storage, ihe ị ga-eme bụ gasị ị ga-ejiri nke a na-akpọ stringify. Ihe ị ga-eji ejiri stringify, n'ihi na local storage anaghị anabata data na-abụghị string. Ihe ọzọ anyị ga-eme bụ anyị asị ka anyị kepụtanụ variables. Anyị ga-asị converted, anyị sị stringified. Cheta na ihe ndị stringify a na-ede na English, na asụsụ Igbo, anyị ga-asị stringified object. Ka m sị ihe bụ otu a na-esi asị m local storage dot set item ga-enye nke a na-akpọ key. Anyị ga-asị afa m, ka m sị ya afa m data. Nke ọzọ bụ ihe ị ga-eme bụ ga-eweta nke a na-akpọ, ga-eweta nke a na-akpọ afa m. Ọ bụrụ na ihe a bụ string, ihe ị ga-eme, ga-ewebata ebe a, gaa hụ na ọ ga-arụ ọrụ. Mana ugbu a, ihe a bụ string. Ihe ga-eme, ị ga-eme nke a na-akpọ stringify. Ihe ị ga-eme bụ ga were nke a na-akpọ json, json dot stringify, ga-ewebata nke a kpọrọ afa m, ga-ewere data object nke were webata ime ihu. Lelee ebe a, gaa hụ na ọ ga-ala ọfụma. Anyị gaa na local storage anyị. Ọ bụrụ na anyị bata n'ime local storage anyị ebe a, ị bịa n'ime application, ga-abịa na local storage, lee ya ebe. Ị bịa n'ime local storage ebe, ị ga-ahụ na anyị ga-enweta ya. Ị hụrụ ebe a afa m data? Ị hụrụ ya? Ị hụrụ ebe a afa m data? Ka m wetuchakwa ndị esi ọzọ, ka m si n'isi. Ị hụrụ ya, afa m data? Lee ya ebe a, aha m bụ Temple. Ị hụrụ ya? Ihe ahụ batara n'ime local storage. Ọ bụrụ na ị bịa n'ime ebe a, ihe mere ji nabata ya, n'ihi na anyị etinye nke a na-akpọ stringify. Ihe ọzọ anyị ga-eme ọkwa na anyị chi wepụta ya, ka ekwe otu anyị ga-esi wepụta ya, ga-eme nke a na-akpọ, ka anyị sị parsed const, anyị kpịa, anyị sị parsed object. Ihe anyị ga-asịkpa, anyị mee nke a na-akpọ json dot parse, ga-ewere ihe ị ga-ewebata ahụ, ga-asịkwa nke a na-akpọ local storage, local storage dot get item. Ị ga-echetakwa na ị ga-eweba key ahụ. Ngịnị bụ aha key ahụ? Ga-eweta nke a na-akpọ afam data. Ọ ya wụ key local storage. Anyị webata ya n'ime ebe ahụ, ị ga-ahụ na anyị pa anyị were ebe n'ime ebe anyị nwere local storage dot get item. Anyị pass ya n'ime local storage dot parse. Anyị pass ya n'ime ime nke a na-akpọ data, nke a kpọrọ parsed object. Gị hụ nke a na ọwụwala object ọzọ. Ihe ga-eme, anyị mee console log ka m si gị, ka m gosi gị otu ọ ga-adị. Ọwụwala. Ọ bụrụ n'ile anya ebe, ị ga-ahụ na ọ wụala object ọzọ. Ọ bụ ọ wụala object ọma. Ka anyị ga-achị na console, ka m wetuo ihe. Ị hụrụ ebe a na ọ wụala object ọzọ. Ma ọ bụrụ na ime ihe nke a na-akpọ stringify, lekwa otu ọ ga-asa. Ọ bụrụ na ime ihe nke a na-akpọ parse, ka anyị gosi gị otu ọ ga-asa. Ọ bụrụ na ime ihe parse, ka m gosi gị otu ọ ga-azị. Ọ bụ na ime ihe parse, ị ga-lee otu ọ ga-adịkwa. Ị hụrụ otu ọ dị ugbu? Ị hụrụ ya? Ọwụzi object ọma. Ile anyị, ga-ahụ na e nwere double quote nke gbachara ihe ndị niile okirikiri. Ị hụrụ ya? Ị hụrụ otu ọ ga-adị? Ma ọ na iweghachikwa nke a na-akpọkwa parse, gị hụrụ ọ ga-awụ ọwala. Lee ya, ọwala object ọnwa ọzọ. Ị hụrụ ya? Ọwala object ọzọ. Ị hụrụ ya? Ọ ka anyị lekpe nke a na-akpọkwa array. Ihe ọzọ ị ga-emekwa, ọkwa otu anyị iwere kpe nke a kpọrọ array, iwebata ya n'ime ebe a, n'ime stringify a anyị kpọkwa ya, ka anyị si afam, ka anyị kpọọ ya array, ka anyị kpọọ ya array data. Anyị ewebara n'ime set item, anyị tinyere n'ime local storage. Onye ọzọ ị ga-emekwa bụ, ọ bụrụ na ị bịakwa ebe a na-akpọ parsed, ka anyị si nke m ga-asị parsed array, ma kọpịta, ma ewepụta nke a kpọrọ key nke ahụ, ka m tighachikwa m nke mbụ ahụ, ka m tighachikwa m ya. Nke ahụ kpọrọ ya afam data, ka m tighachi ya. Nke a ga-abụ file array. Ka m console log ha na-abụ. Ọ bụrụ na ile anya, ị ga-ahụ na nke anyị wetara bụ parsed array. Ihe m chi gosi gị nke parsed array a, ọ bụrụ na abịakwa ebe a, console log nke anyị dịrị parsed array, ị ga-ahụ na ọ ga-awụ array ọma. Ọ wụkwala array. Ị hụrụ ya? Nke a kwesịrị bụ parsed object. Nke a bụ ka anyị mara ihe mere, ka anyị mara ihe mere ebe a. Nke a bụ get afam data, nke a bụ afam data, nke a bụ ahụla m ihe mere ya. Nke anyị kwesịrị iwepụta ewepụta nke a n'ime. Ọ bụrụ lile, ịhụrụ nke mbụ ha bụrụla object. Nke a ị hụrụ, nke a wụala array. Ọkpa na-etinye n'ime parsed a, ị ga mwepụ nke parsed a, ihe a na-akpọ json.parse, mwepụ ya. Ọ bụrụ na mwepụ ya, ị ga-ahụ otu ọ ga-adị. Ọ ga-awụ, ị hụrụ ya? Ọwụzi ya array ọma. Ị hụrụ? Ọwụzi array ọma. Ị hụrụ ya? Ihe ewe otu ị nwere ike isi weba maọbụ wepụta object maọbụ array n'ime local storage gị. Ị ga-achịkwa oge na ị gakwa na local storage a, ị gakwa n'ebe a edere application, imepe console gị, ịbịa na ebe a edere application, ị ga-ahụkwa anyị nwere array data. Ị hụrụ ebe a? Ọ bụ array. Nke a bụkwa ịhụrụ ọ dị. Ihe bụ otu ị nwere ike isi weba maọbụ wepụtakwa object gị na array n'ime local storage gị. Ndewonu, ka ahụkwanụ n'izu ụka ọzọ na-abịa abịa. Ihe anyị na-arịọkwanụ, ọ bụrụ na ihe anyị na-eme dị mma, biko tinyere ya aka na subscribe button. Ọ ga-enyere anyị aka ịkwado YouTube channel nke anyị. Kpakwara ya aka na button ebe edere ịhụnanya, nke a na-akpọ like button. Ndewo.